Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempo, ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha, ndị okenye ga-adị na mbaki, ndị ochie ga-adị na mbaki. Fọdụsị kara aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Bulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mmere, ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị taata bụ Eke, a sị m na Eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. A sị m onye chee ihe ọjọọ ya eme anyị ya nwee ọdachi. A sị m onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye si na ya ama adị mma na onye a ama adịnata mmata iru ụwa gwụ ise. N'ụbọchị taa, ọ bụrụ na enweta abụ izizi na-afụ m, abụ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Echiri m Eze-Ana, abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri ebelekwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa, ihe anyị ji wee bịa bụ isiokwu anyị bụ all you need to do, all you must do to succeed massively in this new year. Yes, we teach you step by step what you must know and do in order to recreate better things for your life. Nke ọzọ bụ ọkwa anyị ga-ama bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị ga-ebido na Jenụwarị 6th, tata bụ 4th. So ị nwere only from now today till tomorrow bụ 5th i-register. Aja mbụ dị elu, aja a na-achụ n'isi ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ ọbụla maọbụ aja ọbụla anyị na-achụ na temple. Ndị na-esonye bụ na anya bụ aja amadugo ka esi eme ya.
In fact, I want to book Korori throughout the year 2023. I book go for January to December. Mana ọ bụrụ na nature issue na ya bụ aja, ihe ị ga-eme bụ forward online 3 prayer request gị for the month of January. Then make donation token to the account number. Chat them na WhatsApp number. Me agwa gị other details I need from you. Ka we nwee ike book na ndị anyị na-agọrọ ọfọ na-achụrụ aja kwa ụbọchị every day na temple na last for 14 days. Ọ ga-ebido na 6th. Last year we ruo na 19th of January. Na that 19th of January anyị ga-achụzi aja dị iche iche, kwubi okwu dị iche iche, mekwazie saraka. Ọ bụrụkwazi na nọ nso ị nwere ike ịbịakwa sonyere anyị n'ụbọchị anwa. Yes. Ọ bụkwa na ị nọ nso dịka anyị sikwu na distance abụrụ ebara, ị nwekwara ike ịnọ ebe ọbụla ị nọ connect ya na aja anyị na-achụ. Yes. Ya bụ ihe ị kwesịrị ịma. So you send them message in our WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Because of echefu na n'ụbọchị Monday and Wednesday bụ ụbọchị anyị ji ekwubi okwu Ugochi tụrụ na temple. Anyị ji ekwubi okwu n'isi all our friends of the temple, and all our partners and our fans all over the globe. Ebe ọ bụla ị nọ, distance abụrụ ebara ya, ụbọchị anyị ji ekwubi okwu n'isi mmadụ niile maka na ike dị n'okwu ọnụ. Only that what you don't know is only a mystery to you. Ọnwụkwa ndị nọ na Nigeria chọọ ịbịa sonyere anyị, enwekwara ike isonyere anyị n'ụbọchị anyị, chat ya maka nye direction na-eche nọ present. Ụbọchị a ka anyị ji ga-enwe counseling. Yes, but you must book an appointment with me. Achọrọ ka mmadụ karịa mmadụ onye nwere ike ịfụ per day. Nke ọzọ bụ ndị nọkwa na mba ofesi na-esonyekwara anyị. Agwara m gị o nwere imirikite ndị mmadụ na-enye testimony abịabụ na temple, mana ha na-esonye n'ihe m na-akụzi ana na-etinye ya n'ọrụ, ihe ọma na-emekwaziri ha. Ọ bụrụ na ị nọ na mba dị anya, ị nwere ike iso keta oke na aja na ọfọ anyị na-agọ na temple kwa ụbọchị kwa ụbọchị. Just face the east, maka na Ugochi bụ na temple dị na east. Face the east, then wee yọọ Chukwu okike si ya biko ya kwe ka iketa oke na aja na ọfọ niile na aja niile achọ na Ugochi na temple taa. Kpọgụọ mmụọ niile na Ugochi na temple sị ha biko ha kwe ka iketa oke ma gosikwazi gị, yọzie mkpa dịrị gị. Nke bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ enyego testimony. Ụgwọ ọtụtụ ndị mmadụ ndị anyị kpọrọ our partners bụ ndị abịabụ na temple, but maka ihi mmasị na ihe ha na-enweta na ihe a na-eme na Ugochi ọdịna temple, ha na-anọ n'osendi ego for anyị ji enyere ndị mmadụ aka on daily basis na temple. So ị nwere ike ịnọ ebe ị nọ all over the globe, as long as ị nọ under the sun, to connect to the activity. Ihe niile depend on your mindset. Yes. So ihe ọbụla anyị na-eme distance abụrụ ebara ya, both ma afa ma ọrụ anyị na-alụ ka bụrụ ya. Then n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, this is new year, brand new year. This is 4th January 2023. I can tell you na ihe niile dị gị n'aka to rewrite that ugly incident you experienced last year. Everything is in your hands. Either to change it, to recreate it, or to still live with it. But you cannot keep doing the things, those your lifestyle, those your terrible lifestyle. Yes, you have been dwelling in last year. You can't continue doing the same thing over and over again and expect a different result. It's not possible.
So if you don't like what is happening, what happened to you last year, I can tell you that you can change it this year. If only you can do the needful. And I'm here today to tell you those needful, what you must do. Let me tell you the truth. There is no shortcut in creation. This gross material, there is no shortcut. If you really want to get whatever that befits you, before the guy said that life no balance. Life no balance because you don't understand how things work. Whatever that you are experiencing right now, you have a hand to it. You might not like it, but life is not the way you are looking at life. And then let me shift this. There is no human being here on earth right now that are here for the first time. Yes. So, what I can tell you is that life is life without end. So, nature you must learn how to give goodies to the creation, how to sow goodies in order for you to reap goodies. You can't continue distorting your path with your negative lifestyle, and negative lifestyle beget negative things, because whatever you sow is what you reap. There is no prayer, no amount of whatever abracadabra or sheri mama or taritakum igeme as midnight that will make it possible for you to sow corn, seed of corns. Yes, for you to sow a corn, and that corn after your prayer will turn to become an orange. It's not possible, because in creation there is natural respect of natural things. Everything that solo, and when nature does not support distortion in any way. Now, what you must do is this: go and read Galatians 6:7, or say, God can never be mocked. Lead my lips. God can never be mocked. Meaning, Chukwu okike abụrụ onye a na-akwa emo. Ọ bụrụ onye eji guy ejekwu. Ọ bụrụ onye eji aghụghọ ọbụla ejekwu. He must come unto God with clean heart. Osina, God can never be mocked. Whatever you sow, whatever, whether good or bad, is what you reap. Pure ED. I'm sure in wherever you are worshiping, even if you are a Christian, they don't preach this Galatian system. They will not use it as a throughout my years as a Roman audio carob, I don't remember this particular child in the Bible. Yes, as he hog was okay. I don't know. But then I check a while ago. Galatians 6:7. So if you sow good seed, you reap goodies. If then I want Hosea 4:6, go and read it. Go and read it. Here you quote those scripture. Those are abro na no siabo holy books. No. Here you quote here because I know that over 90% of my audience have one way or the other crossed the path of this book I'm talking about, called Bible. So therefore, in my method of teaching, I normally use what you know, yes, what you know, to teach you what you don't know. Therefore, I will begin from what you know to tell you what you don't know. Oh, I can quote here. So, Galatians, and that's Hosea 4:6. If everyone say, my people are suffering because of lack of vision and knowledge.
If na ndị kwuru okwu si na knowledge is power, eziokwu na mmụta bụ ike. Mụnwa wee kwuo sị na knowledge alone is not power on its own, but application of that knowledge. If you know something and you refuse to do it, you refuse to do it or apply it, then it amounts to nonsense. You know what I mean? It amounts to what I will call beautiful nonsense. You must know how to apply those good things, those good knowledge, in order to yield massive results. Now, the Hosea forces were why that he have right vision. You must have right vision, and you must have good knowledge. Now, because you don't have the right vision and lack knowledge, that's why you are suffering. Take it or leave it. That is the cocoa. So what am I saying? What I'm saying in essence is this. Keluki ga-esi nweta anya bụ knowledge. Knowledge a na-ekwu abụrụ academical knowledge. Maka mmadụ nwere ike ịdị academically sound, but the person is visionless. You know that? Yes. So academical knowledge does not guarantee vision. And when they very sound, they can even be a professor, but believe in me, all the empty. Now, the only way you will enter the right vision, the right inspiration, boom or bro ni ime ihe ndị a nje kiku makia na arụ ofu anụwa. He cannot do it alone without doing it, because you need the inspirational power. Kiwe wike where nolo na the right track. Iwe iki go ya New Year resolution or whatever. But then na job. Okay, look, how do you plan to execute them? You need wife, good wife, not just wife, but good one. Yes. Now you need husband, good one at that. Abụrụ onye mkpụrụ mmiri ma ọ bụ onye Igbo ma ọ bụ onye ṅụrụ ihe ma onye afọ bịa. Oge ọ bụ na ya na bịa palọ, bụrụ onye ka m na-ekwu. Anyị na-ekwu maka good one. Yes. Ị chọrọ nwa, ị chọrọ ego, ị chọrọ connection, ị chọrọ favor, ị chọrọ upliftment, ị chọrọ breakthrough. I can tell you, now for you to achieve all these things, you must have your master plan. How to make them possible or attract them. One, your lifestyle. You can't continue the same way. Yes, the same way you lived last year. If you want to change good things, you can't continue doing wrong thing over and over again and expect massive results. You must look inwardly and drop those characters that is so dubious. That those characters is dubious is those characters that attracts negativity around you. Yes. Yeah, homo, you must drop it this year. You know, into lesbianism, you must drop it. You must abandon on into them of those crimes. Or turn them marriage and those crimes will give them money. Let me tell you, if anybody is telling you that those crimes no swag and in them there, make you go more keep there, the person is deceiving you. Because those things, those are lifestyle, I think, no matter where you get, or Tiagi, numerous. But you know, the life, I week or you could younger, we won't work able to one. It's an old Zaki as well as 2023, and now, because those negative lifestyle, name them, you know them, no need of start mentioning it, because we don't have long time like that.
Yes, you know those are negative lifestyle. O begin agwa gị na ihe abara. Mana e nwere ike onwe ndị na-enegara anya. O nwere ike bụ na social media, nwere ike ọ bụrụ the type of friends you keep. Ọ ha na-achọ ka adụghị ego ụzọ. Those negative lifestyle nwere negative spirits. They all have some negative spirit that's attached to each and every one of them. Those lifestyles. And once you dwell in living that type of life, then you are attracting those spirits that are familiar with that such lifestyle around you. And once you attract them, they will be there and form oraifite and Ocho. They will be there bringing all manner of negativity around you. Create time for your spiritual exercise. I will keep saying it over and over again. That any prayerless human being is a powerless human being. And as long as you are living in this world of gross matter, I ain't on aga. You know that? Now, he gave me because the darkness will always try to fight the light. So you must stand out. Create your 5, 10, 15, 20 minutes of your time for your meditation and reflection. Very important. It's time for you to ponder. Even if you have good, noble ideas, noble intentions, longings, keep pondering over it inside your heart. By pondering on them, they keep gathering momentum, gathering more strength that will help you. So that those things will come to fulfillment. Now that you are doing that time of quiet time, once that time reach, I normally tell people that it's so important to keep time. You go for them money and I go for I go for just they me as if your life depends on it. Some of you they keep time from BJJ watch one program on tele or whatever. But you don't have time for it. Any loose time. If you treat your spiritual life as loose, then it remain loose for you. So time here. Boy, your spiritual life here. Come more here. Tell me in all the world over, everybody now they way here about spirituality. Let me temple, then our parties already teach all over the globe. Marco Penny never took work again. Here the teacher with the method. Yes. However, and that in one time. When that time comes, they will abandon whatever they are doing and pay attention to that their spiritual life. Makanahama, no more the spiritual forces they propel whatever that is happening in your life to happen. When I was in the north, I want to live in the north, yes. I spent more years in Abuja. I remember in many occasions, some of my neighbors that are in this year, that are missing out. Came as you could also quite needs 1 million naira. We're talking about go higher. Time I had your baby of 1 o'clock. Of 1 day about 2 or 3. Call 8 o'clock and came by. Also, where that would need Ghana must go for 1 million naira. Believe in me, they will close their shop for that their short player. If you are not interested to wait, please go with your money. They are not interested. That is what is called conviction. Money for you me here. It will have all the world over. I remember my time when I was in India. You will see during the time of their festival of Eten,
You don't joke with their time. You can go, I recommend you go and read the book called Buddha. Yes. The Madam Kamasurata and rest of them. Then minus that one. When I was in India, if you go to their shops, important and their big shops, they have only one corner. Ever had their altar and light it up. They don't care, and they don't care. They are too proud to tell you they are proud of their altar. They don't joke with it. But give one Africa in a zone where you can them man iwu onye ọdịnala. Ụfọdụ ndị na-eme omecha ọdịnala ọ na-emecha na-ezo ezo o mechakwa ka o wee camouflage ya ka a ghara isi na ọ bụ onye ọdịnala. O jekwara ụlọ ụka bụrụ ndomi o nwekwara ike ọ bịara ịrụ ọrụ ya ọrụ chidimma dịrị ya ọ debe ahụ na ya asatụọ na ọkwa eziokwu na ya after na ya kwụrụ ụgwọ ọrụ ịlụ mana ọ ga-ebudu ji na ọkụkọ gbara abụba ọ ga-ebu katọn of indomi o nwere ike igburukwu ewu buru akpara isi o jee n'ụlọ ụka o mekwara ya ọzọ who is deceiving who? Mana ibi na onye nwara ụlọ ọrụ ịlụtara na ị nwere ike isi ya ngwa na nka ịghọtara ya debe ahụ na ịkwụ na ya ụgwọ ọrụ mme m si n'obi ọ bụrụ adị m ekwu na nke banye nna achịkọwalụ gị bụ ihe adịsibi ya asa maka gị bụ onye isi elakacha ụda ya ịzụtara ụkwụ jekwa sọrọ ọzọ. So ihe nna-achịkọwa bụ ị ga-enwerịrị time for ya kpọọ ihe gị ihe setie ya time. Ihe nna-achịkwa step to step what you must do because everything dị n'aka. Ihe ya spirituality nwere ike imere gị inyere gị aka wee chụọlụ gị aja. Intercede. The work of your spiritualist or your dibia is onye nchụaja gị bụ the work of your counsel, your attorney. Ihe lawyer gị na-emere gị na-eje na law court. Ije to plead there for your mercy. Plead there, bring here all the fact why your sins should be overlooked and you'll be set free. So your onye nchụaja like me, Ogbuefi Eze-Ana Ugochi to have onye nchụaja. All of more nchụaja n'isi gị. Whether I'm in your present money or not, intercede on your case. With my entities of powers, your ka ihe ọbụla bụ ihe ọbụla bụ ụgwọ iji eji agbaghị ụta na mmụọ ka eweziga ihe ndị a. However, ọ Chukwu okike onye ike niile si n'aka ya abịa. Onye nke judge representative bụ onye nwere final say whether he will say okay you have already made valid point ngwa discharge and acquitted. Ịghọtara ya? Onye nwere all the powers say ngwa African defense niile put through for your own good. Anyway, you have to stay extra 1 month or 1 week before you will be allowed to go totally. That is the example how things work. Now, but everything stop in your intensity. You must change your lifestyle because your lifestyle, the way you live your lifestyle, has 50%. Is 50% responsible of what is happening to you. Yes, I agree that them were ụfọdụ ụta ndị ilo na ndị ekwuru na anya ukwu gbara gị. Yes, mana nke ka nke gbara onwe gị. You must create time, set your phone on alarm. Once that time comes, whatever you are doing, stop it, face the east. You will not inside the room. Just locate 4 corners of your room wherever facing east. It could be in the morning, afternoon, or night. Oluga no gawa, can one he get me, but can then I be a jomo. Ụfọdụ nwere ike si na-agbasara ha afara ha enwere ego ha ji arụ ọrụ. N'inwere ego is not an school. O nwere ndị bịa na temple gbara aka. But today they are smiling. I remember ihe melụ like about 6 months ago. Then you see ihe ahụ ka iwe were amụta ihe. A guy came to me, came to the temple. Nwa gbasara ya afa. Wee bịa na ọnọdụ ya adịrọ mma. And right now, na ya nwere onwe ọ nda ihe mma akpọ a spell because of greedy.
This guy will somebody name of now where's moto. Nice. Now business and around in millions. Was doing very well. And it's China Brunatari Afia. If you don't have Brunata my phone, they make off for Plaza Eba on the chat. Very close to main markets on the chat. Was doing well. I was on for the day. They already have one China and they be and one credit. But this boy out of greediness. All the more kid. Major kid, okay, to me, all. Despite a good notification and Kawa. Or where Sequana Ogbuefi Eze-Ana Batano. Well, one day, out of greediness, or na internet, where jam web platform. You go near promise here forest trading. Ma do to know what I knew, you men abroad forest trade. Or baron into real forest trading, amama, that is real forest trading, and allow one way to be coached or mentored by an expert. Forest trading is very, very good. More than a good mentor. Ndị mama ki of mati chegi, inwe ndidi, follow normal. It is a mere. Ogori ye go robot. A guy get to the right path. And that the one anyuku. A guy of my forest trading is very good if you have the time. I don't do it now because I don't have time here now. Now, this young man were by internet, we got for fake site. Ever they promise here who to return. This your fake that shop here a more of man on it. Well, shops. When says girls, then I already all. Manako, we put a gum out of Anuku. We get a site here. Where I am making, I am investing, when I make one. This guy will millions of naira will invest here. And I work at a maturity date. Before you know it, you keep investing, I say nearly cannot kill a bird. From this side or by another side. Before you know it. Ole kpọọ ngwa ha na shop ya jidezie ndị ọcha bịa ndị China bịa rie ego ụgwọ ụgba wee bido wee nwee nsogbu o wee bịa nwee na-echa wee fesịa na ndị iji ụgwọ dị too much gịnị na-eme ọ bụrụ na ndị oji ụgwọ na-agbazi ya ụgwọ kedu ihe a ga-eme nwesị oke one na ihe gbasara that ya online this gị ka usorogori one then gwacha ya nwee mmụọ wee sị m ụlọ ọrụ ya ọrụ nwee gwa ihe a ga-eme n'ụzọ ya maka na ụra akwụ na ụtụ dị n'ụzọ ya adịgoro too heavy nke bụ na o nwere ebe o si enweta ihe at that point in time ọ dịgo like akasi gospel on n'ebe ọ nọ so ọchịchịrị gbachiri ụzọ ya ihe niile inyegoro 10 million na ọ na nyere 10 million na that day ọ ga-ejikwa ya invest again nọtara ya ọ nọ under spell so wee sị ya na okenye ihe a ga-eme bụ ka asagori otu wee sacha this young man feed ya echie mmụọ wee gwa m sị m na that guy nwere ezigbo akara aka na ihe ọma ya emeri ya instantly so mụ na ya wee kwụnye ụgwọ mụ na ya wee ka ụbọchị ahụ asa ya otu na ahịa feed ichie ụbọchị ahụ akara aka mana before then dịka ana m ala ya ana m ebupu ọrụ mmadụ ebupu before then na-ejego ngwa na temple wee gwa ndị mmụọ si ya na mbọsị dịta ka mma alụ ọrụ ya so ebukugo ọrụ ya na mmụọ so oluzi ụbọchị ahụ na-arụzi ọrụ ya ọ nọkwa ụzọ ọrụ na-abụ ka alụrụ esi otu n'ife dị chie so ya ka alụrụ ya then maka na o jiri ego so ewee lụchara ya ịbụ na abụ anwa anyị ka arụchara ọrụ anwa n'ụtụtụ in the evening ọ ka nọ na my house because ọ na-agba anyị rụsi ọrụ ndị mmadụ anyị mee saraka so mesịa saraka anyị mesịrị ịmago ndị mmadụ na-eri na-aṅụ na wepụtasịa mmanya anyị ka nọ ebe anwa o wee sị na meseji batara ya o wee bụrụ ụfọdụ kọstọma ya na-arụrụ ya ngwaahịa na China kọstọma na-arụrụ ya ngwaahịa na China na ya ejikwa ya ụgwọ mana o mekata wee kpọzie that day arụsịara ya ọrụ wee sị ya kedu ihe meziri na ọ dị atọlizi ọpụ wee kọwara ya na ya nwere temptation na ya lụziri wee bie na ya ka makwana ya ji ụgwọ ya ka ya akwụkwọ ya ma ọ bụrụ na test ọ nọrọ ya around immediately the man wee sị ya nsogbu adụrụ ya send ya list of ngwaahịa ọzọ ọ chọrọ
na ya ga-alụrụ ya ngwa ahịa binye ọ na-atụrụkwazi ọp ka o jiri ụgwọ nwa ya na-akwụ ya. Ma this guy gwacha m datin mụ na ya ka nọ mgbe ọ respond to message a wee dị n'afọ dị necha wee sị ya na the man ga-ebinye ya. Ọ na-asị m na ihe nke adịkwa surprise how so fast. Wee sị m ma adị sure na ihe a meseji onye asị dị na ọ ga-adị possible. Necha wee sị ya gaba na the man ga-ebinye ya ngwa afịa like play ọ na send the man list. The man lụọ dị ngwa ahịa shift orie ngwa ahịa bata. Mana maka ihi na ụgwọ oji ndị mmadụ na Ọnịcha dị too much, o wee relocate to Lagos. Wee ruo na Lagos ahụ wee bidokwa ahịa. Wee n'ime na ihe a meziri nwoke a wee send ngwa ahịa, mana o lechara ngwa ahịa nwoke a. Apụta ka rụsiziri ọrụ ngwa ahịa abata ọ na-elele onwe ngwa ahịa. Kwesịkwasịrị na at least na ọ gwesịrị ọ bụgoro chie olili ọ nọkwa feed echie ma ọ bụ chi nwaanyị na-alụ ọrụ niile ahụ dị n'ụzọ ọ bụgoro one a month at least ka mmụọ ndị ahụ ayọrọ ayịyọ ha nwee ndidi ka emepere ụzọ ego bata ka ọ lụọ ọrụ ya. Ma this guy ọ gbachiri onwe ya nkịta after 6 months ezigbo ego bata ya n'aka ime ihe o mere o werukwa ego ahụ again ma ego onye abịa gwara ya ngwa ahịa wee jikwa mee invest na another platform ewerikwa ya ego wee bịa na nke m nwanne nya almost na-ebe akwa si ya na nwere ihe mmenwe aka nwere ike inyere mmụọ na-asị m hapụ onye a na-edere ịtagoro afụ ya na-edere ịta ezigbote afụ before ọ mara onwe ya na presently na ọ mara ihe ọ na-eme. Mana ihe njikọta akụkọ akụ wee ghọta ọ bụrụ na mmadụ akwụdoro onwe ya si oke ọ bụrụ na ihe ị kwesịrị ime n'ime arụ adịnwa gị nwa na-ege m ntị nwee time for your spiritual reflection. Oge gị na mmụọ ji akpa nkata ebe kpọkụọ chi gị kpọkụọ ezigbo ezu mmụọ niile gị na-asụ si ya na gị nwa bụ Ifeanyị Okonkwo example na-ebịakwa n'ụbọchị taa na ọ ka gị na ha nọrọ ya kpọkụọ chi gị na ndị ichie na mmụọ niile so mmụọ na-emere ihe kpọkụọ agwa ikwu nne gị agwa ikwu nna gị na entities of powers na mmụọ na-eri oke n'ụbọchị ahụ si ya biko na-ebịara ka gị na ha nọrọ ya ha biko ikenecha afa iwee yọọ ha si ya biko n'ịnwe nwata na-awụ ahụ n'afọ ebe isi mejọ ha gbaghara gị ihe ọcha mgbaghara mmehie iwee yọọ ha ihe bụ mkpa gị. Ị na-achọ di yes, ị na-achọ ọmụmụ yes, ị na-achọ mbuli elu ịmarụ nnọọ ka o si wee dị gị yọọ ha ịghọtara ya. Nke a bụ nke ịtọ ịghọtazie ha ikwubi okwu n'isi gị. Example ị nwere ike ikwubi okwu si onye ọbụla sịrị na maọbụ ike ọbụla maọbụ okwu ọbụla e kwuru wee megide gị wee megide agamnihu wee mepụta wee megide ihe dị mma edere gị mma. N'ihe okwu a ka ndị aka ị na-ekwuwasị n'ụbọchị taa n'ikwu udo obi ga-adịrị gị. Oke a na-eri ihe onye mmanya na-ejiri ọnwa adịbe eme mgbọrọ. Ikwubi okwu n'isi kwuo na ihe ọma ga-emere kwuo na ndụ gị ga-adị na ndụ ezinụlọ gị ga-adị na ịma na-alụ ka elefant na-eri ka ọkụ. Ikwubi okwu maka na ike dị n'okwu ọnụ. Ị ga-ekwubi okwu n'isi gị. Ikwubicha okwu n'isi gị anwa ikwubi okwu n'isi gị ihe ịchọrọ ka ọ na-emere gị ihe ndị ị chọrọ ka ọ na-emere ikwubie ya ndị ị chọrọ ịnọlify them. Ndị Igbo na-akpọ ya iju ogu. Example mmadụ wee ike sị na onye ọbụla na-echere ya njọ na onye a ga-eji anazere mmiri asị ise ọ iji ogu ọ bụ onye si na ị ga-adị mmadụ onye a ga-adị ma ọ iji ogu. Ndị ụka na-akpọ ya back to sender. Imesịa ya ịgbasie nkịtị pause for a while meditate ya wee jụọ chi gị kedu ihe ị chọrọ ka m mee. Example ọ bụrụ na gị na ya parents ịbịakwutere nna gị si nna gị na ọ chọrọ ka onye gị ego ụgwọ akwụkwọ ma ọ bụrụ nwere ihe na-ayọ nna gị ọ na-awụ ịpụtara n'ihu nna gị ikwuchara ihe niile taa walk away. Agwa ọ na-abụ ikwuchi ịgba nkịtị ka ị mara respọnsụ nna gị ga-enye ọkwa eziokwu. Etu a ka o kwesịrị ịdị gị na ụmụ mmụọ ka ị gwachara ife ị chọrọ ka ọ na-eme n'ime ndụ gị. Ị pause for a while listen ya to ya inner being site na onyinye amara ị nwere. O nwere ihe a na-akpọ intuition perception. Ị nwere ike intuitively n'ime obi gị agwaghị ya n'ime obi. Enwere ike ọ bụrụ na ị ga-enweta from clairvoyance. Enwere clairvoyance nwee clairvoyance. Ị nwere ike nwee ndị na-afụ afụ nwee ndị na-anụ anụ. Enwere ike ọ bụkwa ndị na-anụ ya anụ ebe no loud voice ma ọ ị nwekwara ike ọ bụrụ ndị na-aba na trance. Ịba na trance ị nwere ike ịnọgide ebe anwa ịnọgọ eme
spiritual exercise gị ihe dịka ụlọ eburu gị ọ na-eme m at times onwe gị o buru gị anwa ihe dị ga-eme 5 minutes mana within that 5 minutes ya nwa o buru gị enweghị ike ịfụ ihe ya dịka pictures like video egosi gị ihe a na-akpọ ya trance ịfụ ihe na mmụọ so oge awa ka iji communicate with ụmụ mmụọ mgbe awa ka e nwere ike inye gị vision mgbe ahụ ka e nwere ike ịsị gị na ihe a bụ agwụ gị gị si etu a mee gị si etu a mee ma ọ bụ biznes ị na-achọ gị si etu a mee ya ma ọ bụ na nwoke ya na-achọ ka ọ nụọ gị na nwoke a bụrụ n'ọbụ onye aghụghọ n'ọbụ onye aghụghọ dịrị n'ime gị hapụ ya kama gị soro Kenneth na Kenneth bụ onye aghụghọ adịrọ n'ime mgbe ahụ ka mmụọ ga-eji na-akọmuniketi gị ihe niile abụrụ afa ụfọdụ na-awe meghara pịa m ụfọdụ nwere ike ịgbazụ afa ugboro ịtọ n'ọnwa osi na nke dibịa nke ọmapụta ọgbọgwa ndị nwere ofu onye olile anyị n'osi na nke onye apụta osi na nke onye na-agba ashawo ụka etu esi agba ashawo ụka ka ụfọdụ si agba ashawo dibịa na ashawo afa by so the ya complicating ya issue ya bothering yourself the more ọ ga-enwe ebe ịkwụ so ihe na-achịkọwala gị bụ na mgbe ahụ anyị na-agwa gị ntụ ịfụ na ị nwere ike some vision ị nwere ike inwe ihe iyi dị emeta asị gị mba emetazina ihe etu a ngwa ị chọrọ ịzụ ngwa ga-ezuzi n'ahịa bebis gị zụwa ahịa akwụ ụmụ nwaanyị ma ọ gị zụwa ahịa bebis hapụ ahịa akwụ ụmụ nwaanyị na-azụ ma ọ gị ba ahịa akwụkwọ okwu mgbe ahụ ị nọ na that point time ka ị ga na-anụ the idea the lofty ideas gara abata gị n'ime ihe a ka a na-akpọ mmadụ inwe receive vision mmadụ ireceive guidance mgbe ị bịazi na-anọ ịnọdụ dị fụ na akara na-atụnye gị alụ ị nwere ike asị gị si na nka gị emezi na nka gị meme nke a gị si etu a mee ya gị si etu a mee ya o nwere ike ọ bụrụ mgbe a ka a ga na-agwa gị mgbe onye dị etu a gị na ya na-adị ihe na ọ bụrụ mmadụ ị ga-atrọs gị trọs onye a ịfụ na ị ga na-enweta mgbe a ka iji erichaji ka eji mgbe iji erichaji onwe gị dịka Nwachukwu okike kemgbe iji erichaji onwe gị inweghị time for your spiritual exercise. How will you be able to recharge your spiritual life? How? Your spiritual energies, how will you recharge it? You are looking for the bear wall. Get up in ọkụ ya. Ụbọchị iwe were ya. Ụbọchị iwe were ya ma ọ bụ na ibutere ọrịa moto ọ chọrọ kwụpụ n'ọkụ. Ekụwakwa ọta. Maka na ị na-achọ ka mmadụ kwee n'ọkụ. Why can't you kwụnye onwe gị n'ọkụ? Cow my message for this year. This year January, kabaro phone feed the chigi. Very important. Feed your chonu wage. We can make a mother split here, ya chigi, on your wage, kai, no. Chigi with chigi. You can't go represent the more so chigi. Or 1 million of arrows to chigi. Honey never chigi. Don't split it. Kamara can say feed the engage, feed the enga. Feed your chonu, one would be a hand feed my chonu. And they don't need to split it. Oh, yeah, but an obo and Igbo, about to the children one mother. And well, if we can Kengachi represent the other forces, so children. So you don't need to split it. You will feed them as a unit. Kana local union as a unit. Now, I will engage on my YouTube channel or Facebook. I have ever case ability on your one. We can that format. We feed there at your way. Yeah, both. Now, ọ bụkwanụ na ebe ị nọ n'ime emegbu ya n'onwe gị, yes, akwụwago m ya gbasịnye new year message. Maybe na ịnọ mba ofesi, ịnọ obodo oyibo ma ọ bụ na ịbụ high profile personality enwere ike ime fine and good. Mana ndị a na-agwa gị this high profile personality can actually be able to afford ịkwụ a third party ụgwọ onye nchụaja ha ka ha fidere ha chi ya. Ọban is allowed. So that one game will afford mmadụ imere ha ya no, let them go on. Onye nchụaja chụọrọ ya aja mana maka gị nwa na-akụ ọta enwero nke imo ihe ejiwe aka gị je goro ọgọ goro ma ji goro ma ihe eji mesara aka etu aka gururu wee mee ya ịkwụsị ịkụ ọta. Agwara my mission is can let our people come back to our root. Ka 70% of our people mebe ihe ndị a n'aka gị. Yes, no one wanted to add the Mary Gabia. So I'm sure I'm not going to check on that. He did some of these things.
onwezie nke nyere gị ime eneghị anya na nke niile na-aga-eji mmụọ wee baki ya maọbụ na-aga-eji arụsị baki ya which cannot do. O nwere ụsọm ọrụ bụ na iwu na ọdịbịa ga-eme ndị agha can do it for you, but those small one you can do by yourself and they mana ejiri ego ya akwụ for your services. Jiri aka ego mee ya ọ bara ịghọtara ya. Ịkụzi na ọta ịgbachi na nkịtị maka na ọ gbara nkịtị kwere ekwe when you na-ịgbaziri nkịtị n'ọnọdụ ya tired mmadụ ihe ndị Igbo na-ekwu na ọ gbara nkịtị kwere ekwe ihe ọ pụtara na ikwetago whatever goes na enwere ihe ị nwere ike ime. And that word will coward act. Never give up. Or one of the characteristics said Jama, the great minds. Successful people how they give up. Na mmechi. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na o nwere ihe ọbụla gbagwojuru gị anya ịchọ ka enyere gị aka n'ọdịnala Igbo ma ọ ka agbara gị afa mmiri emi send them message na WhatsApp 08057837672 n'okwu mmechi. Ana m ekpe ekpere n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa n'isi ndị niile wụ friends of the temple, our partners and friends and fans all over the world, n'isi onye ọbụla nọ under the influence of my voice right now as we speak. Let them receive favor, blessing, upliftment. Ndị ekere agbụ mmụọ na agbụ mmadụ ka a tọọ ha agbụ. Ndị agbara ụchụ mmụọ na ụchụ mmadụ ka ụchụ na-aga ha nwere onwe ha. Ndị nọ n'ọnọdụ ejeje ana ndị amara ife ha na-emezi, ndị na-ehi ifuru, ndị na-akụ ọta ka ha nwee nwere onwe ka chi dị mma dịrị ha. Ndị niile na-anara oke ha ka oke ha naghachitere ha. Ekwuo m okwu n'isi ndị niile nọ under the influence of my voice si na distance abụrụ ebarịa ebe ọbụla ha nọ wee na-anụ olu ma a sị na ihe ọma ya emere ha. Wee na-ekwukwazi na o nwere onye ọbụla na-esonyere anyị n'oge awa nke eziokwu nke a ga-achọ achọ n'ime arọ 2023. Na this 2023 ga-abụ arọ multiplication. N'ọlụloyi ka anyị ga na-eloyi na nlopụ amadị ama enwerata by nọọsụ multiplication ka anyị ga na-enwe n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Ise ịdenecha vidiyo a ihe ị ga-emere onye ọbụla ịfụrụ n'anya bụ isi a this message ka ndị mmadụ mara ihe ha kwesịrị ị na-eme. Ekwukwara m wee kọwaa maka ị na-eme this spiritual exercise. Dee ya 3 prayer request. Go off for 21 days. Mee for ide ya 3 prayer requests. Ọ bụrụ na ị nwere an altar, place it on the altar. Ọ bụrụ na ị nwere an altar, echefuna ị were ego 4 note. Yes, ọ bụrụ ego na anyị nwere ike 100, 200, 50 naira, o dependere ya capacity ihe ma ihe enwewu. Mana ego ole ọ bụla ị na-etinye ga-abụ the same note. O represent ihe aja gị ahịa na ụbọchị na anọ. Ọ bụrụ 100 ọ ga-ahụ 400, 100 naira into 4 pieces. Ọ bụrụ 50 naira ọ ga-ahụ 50 naira into 4. Ọ bụrụ 500 the same thing. Itinye n'ime that ya petition. Ebe ahụ ide ya petition dee deeti ụbọchị ị na-ebidie na deeti ụbọchị ọ ga-eme 21 days ga-eme elapse. Ị pịachie ya inwe altar, place it on your altar. Ọ bụrụ na ị nwere altar, tinye n'ime akpa gị na eburu nwaanyị, iburu nwoke tinye n'ime wallet gị. After that 21 days, ihe ị ga-eme bụ iwepụta ego adị n'ime were eje ke ndị anyị your real beggars ka ị ga-enye as ihe aja, because you need to make someone, you need to be cause of joy for someone. You care for different beggars. I will lose your akwụkwọ ahụ iwepụtara ide ya petition, tinye na flat plate, burn it, bunye ya ọkụ, olesịa efopụ the chaff. Ọ bụrụ ịnwekwara ike ime etu ọgwụgwọ onye nọ na mba ofesi ma ọ bụ ndị ewe high profile personality. Yes, high profile personality mana because of ya ọnọdụ gị n'obodo ị nwere ike ịpụta na bịa na-eke ndị anyị ego just like that. Ma ọ bụ ndị n'obodo oyibo enwere ebe ha nwere ike ịfụ ndị beggars just like that. Then ndị na-etu a ihe ụfọdụ na-eme ụfọdụ nwere ike na afọwọdụkwara anyị ya anyị were ewe nye ndị mmadụ na temple. Naturally ndị mmadụ na-abịa on daily basis, you know, for alms giving and saraka and rest of them. The most important thing bụ na ego anyị na-ewepụ ma ọ bụ nke ọgwụrụ ka ị na-eke ndị anyị ọ na-ikwubiri okwu na ego awụfu ego ihe aja, you know, for sacrifice.
ya gazie iderecha vidiyo a tụsara ya ndị ọzọ ka ọ dịkwa ụdị oge a echi niile by 9 o'clock n'oge awa nke eziokwu ya gazie ọfọ.